you mom? Get natural. I'm walking at you. Here you or document him. Here you na ko document him. And it go manobo. Give room monaga in aga come up. Say my ban also. If we believe bigger. If we believe bigger, nga bon wa fage. O ma buziana agba mbobruziana agba oso. Maka ifuru no de bobo oso. Na nji mmoko ka enwe henji mmameyi. O lara. Nye oni ko lara. Amam no ngo agu mma. Kemgbe ibe ko ni ibu mma ko nyara. Abịam na ebe mma na efele elu ka ebe ndị ọcha na anya jangoloba. Mgbe na ọsọ gba ọsọ ndụ ya sị. Mụnwa bụzi onye mmụọ. Mụnwa bụ onye mmụọ nye gị ọkụ ya. Mụnwa bụ nya m ga-ejizi maka gị buru mma n'isi kama m ga-eji ya n'aka. M buruzie mma n'isi na-aga. Nya m buru mma na-aga. Ọnkụ anyị chi n'aka na ụdị ọsọ anyị gwa ka ị chere. Ọ bụ na m chọrọ igbugo nso ụkwụ na abụọ. Mapụghị isi. Mọsa mgbe anyị na-akwa egbe ndụrụ laazụ. Sọpụrụ ofu okwu nkwaru ala nlari. Akụma biko nye m na-acha ihe ọgwụ biko ị na-ebu mmata ibe n'ọbọ. Ọhịa ejiri makwana ndị obodo ya. Ọ na-ịmara na onye gburu gị na-ekwesị ichi ya nze chie ya ọzọ n'obodo a. Weta mma o ji gbuo gị gbuo ya ọkụkọ na mkpụkpụ furu onye iberibe dị ka gị. Akụma biko ka nlaba ebe m si buru nkụ a oteka. Nsogbu adị hapụ na mma na-ezuzu. Onye na chi ya gaba ka onye m na-asị ụtụ ibe mma n'ọbọ maka ọsọ mgbọrọ onye ọzọ ga-agbakwa ya. Ya na otu anyị si aga ka ndị ihe a na-agba mbọ kwa ịfọ gị. M ga-agbanwezi afa ka eburuzie a na-agba ọsọ. A na-agba ọsọ. Ịfụra mmadụ ịlachapụ ọsọ. Mkpejizi gị mmọnwụ abụ m mmụọ. Eyi gị mmọnwụ. Akwụkwọ gị bọsị ọzọ, mfụ gị n'ụzọ bọsị ọzọ gbara m ọsọ. Chụkwa gị. Ana-agba mbọ ugboro ka m kpọọ gị. Kedu nke bụ na ị ga-aba n'ime ọhịa je kpacha nkụ ị gaghị eji nweriri wee kechi nkụ ịkpa? Chineke mee ihe a na-ekwu maka gị n'obodo a bụ eziokwu. Hei, tụfie akwa charụ m n'ụlọ ka m gafee biko.
Akụma. Okwe ma ị na-ebi ndụ ka ụsụ. Ị na-ebi ndụ ka ụsụ. Mmụọ bụ ụsụ. Ndị ọbịa tọgbọ onwe gị ebe a. Uwepu ọnụ na-alarụ ụla. Ijiji ma ụkpana ma ọchịcha na-efekpusi gị n'ime ọnụ. Ndị mmadụ na-agafe na-amụ gị amụ. Nya nke nwa bụ onye ma ihe. Nzuzu gị ga-agwọtakwa ya agwọta. Nya nzuzu gị abịago gbagote bụrụzi ara na ayị gị. A na-agba mbọ ọkwa n'ara. Chere ma ngwa gị Akụma. Ọkwa ihe ị na-eme m n'obodo a. Ọkwa iwe na mma ya ime egwu ebe nọ. Mgbakwara gị ọsọ. Ya ka m pụtakwa ka m zuru ike ga iburukwa onwe gị pụta. Akụma ịma ihe mere m ugbu a. Ịmakwa aka anyị na-ekwu ihe nọ n'aka a atụkwasị ya n'isi gị daa. Ka ihe m mere gị akụ. Gị nọ gị n'aka. Nya aka anyị na-emetụ ka ị na-egwu mmiri. Wee bụrụ m ihe dị n'aka ndị ebe a. Aka anyị na-eme ka ị na-egwu mmiri. Mana isi adịghị gị mma. Ọkwụ na iberibe gị aga m aka ya esikwa gị iberibe a. Ngwa bute nkụ gị aka ya. Onye? Ya ị na-akpọzi m onye iberibe. Amakwa m ihe o. Amakwa m ihe karịa gị. Kama onye ara na uche ya nọ. Ngwa anyị ekwuchana. Akụmalaba. A na-agba m bute nkụ a ka anyị na. Akụmalaba na hapụ m. Ọ bụ ngwa dotere m ebe a rapụ m nọcha nlaba. Nsogbu adịghị. Nwa ahụ achịghete nweta gị ebe a. Nweta gị ebe ọzọ. Ụtalị ka m ga-eji papụ gị iberibe. Papụ gị iberibe n'anya. Na-eme eri. Bika ngwa ya afụ na dị na-ekwelara ọzọ. Ose ọchị. Nsogbu adịghị. Chere m ka m bịa. Dị na-ekwe ebe a larụ ọzọ ka m chiete. A na-abịa m nzuzu. Ose ọjị ịdụọna m ọdụ ikwu ukwu ya gị onwe gị na-eji mma agbaga ọ bụghị onye ara ka ịbụ ka ụdị ọnwa onye a igwe na onye koni n'aka ekwe kwe m n'aka nne na-adọ m chịchịchịchịchị ka o buru ochu ya bịa chụsasị ya anụmanụ nsogbu adị ọ mena gị n'obodo nkụ a ị ga-eru ụlọ Afro Adeze anọrọ nso mara m ebe o jere igwe mama ebe o jebela nya okenye dịka anyị ga-anọ n'ụlọ ewu anwụọ n'ọbụ teke bụ na Adeze anọrọ n'ụlọ bịa ndị nche nya onye nwa nọkwa ebe a ada m nwaanyị Adeze wee gbarịpụọ nwere onye unu m ebe ọ nọ bịa enye m unu nwa obere oge ọ bụ na akpụtarazi Adeze ebe a ọ isi unu ncha sebapụọ Jebenu. Onye bụ ihe nke a biko. Kedu ni mmadụ bụ ihe a? Nne, ị na-achị igwe m na nwoke a je n'ojije kpata nkwụ ọ bụ ka onye nzuzu. O wee bụ na ọfụ ha elili o ji wee ke nkwa n'ime ọfịa ka ọha ncha so na nzuzu ahụ ọ na-ezuzu. Ịhụ na-eme ka iberibe nna amaghị ụdị mmadụ ọ bụ. Dịgodo iri ya. Ewu. Bịa. Ka o sokpụrụ gị. Akwa m. Nwa ikorobịa dị ka gị. Ime a na itogo. Ka ị na-eme ka ụmụazị. Ọ na-ama nke ahụ. Bụrụ nkwu ka onye na-akwado ọnwụ ị na-anụ ọrụ akwụ ụgwọ. Biko ka anyị pụọ aka ntapụ ya biko. A na-agwa onye ibio na-eto afọ. Ọ na-eme irika. Mbọsị amụrụ ya sị na amụrụ nwoke. O mere eme. Ihe mere bụ ugbu o mere eme. Nrọ ahụ nkeji ole ka m ji were nrọ ahụ ugbu a ndị nọ na-azụ m kụtụkụtụkụtụkụ ozi ndị pụtara ebe a na-akparị m akparị
Hey, mba. Ka boss na. Hai. Ana bomba so na. Ka boss na nya. Uru ada ko nne. O go temo okuma. Foro mo go eba. Sere mdogo ya ngesa. Hai. Iru akana mmachi. Ọ bụrụ na nwanne gị nwoke bata gwakwa ya na ọ bụ ọmụnwa ga-ebuna ọ bụ ọmụnwa ga apụtara m n'ụwa ọ pụtara oroma m ọrụ ube ọkwa aka oyibo ofe mbọsị ọrụ oso nsogbu wee dị sofu ụbọchị nwantịta ọrụ ụbọchị na-abụọ ọrụ ụbọchị nke ịtọ kene chukwu ụlọ na ma emekọta ahịa n'ụlọ ọ bụrụ na m nwetara ya anụ onye ụsa bọọlụ karịa ịka ya ọ na-arụ oroma mmadụ gbagara kwuo onwe ebe ahụ na-apụta nna m kwụ mgbe nna apụta ike osisi unu bịa amaọkọmọkọ ma sị na ya bịa nsogbu ajọ jebu ya na nna ya biko Adaeze iji wee kwanyere gị ugwu asara na gị so ụnachi ikpuru m ekwu ụnachi ikpuru m akpụrụ ebe ka ị gakwana nne ife ebe m si wee buru nkụ ọkwa mbacha anyị hụrụ na-ata n'ụtụ ata n'ehihie ka m gaa na nke Okafọ ka mma mama nata ya ego ka agbanwe na nri karịrị na nri ka mmadụ ebekwa ihe m na-ekwufọ kwucha kpata onye m kọbọ nke ọ na-enye m afọ m pụtara na sị ya kama ije njere ebe a ga-ala m n'isi ma nga chere nkụ a na-alọta. Nwanne m biko ama m na oge na-abata na imetụrụ oroma nna anyị Okoli aka maka na ọ bịara ebe a nụnwa onweghị ya na-ekwu okwuro onweghị ya na-agwa mmadụ ọ gwara anyị taa Arinze Chukwu na ịnọrọ ya maka ọnwụ na ị na-ama m ihe karịa ime ọ bụrụ na ị na-ebe afụ ihe nwoke akwụ n'ọnụ Okoli afụfụ ụwa chai a na-agba mbọ ele isi ụwa m bịara ya Okoli maka ofu oroma m ghọrọ na oroma ya ka o ji wee bịa ebe a na-ekwu n'ala nsogbu adị eji ụwa otu a m na-abatakwa ugbu a bụrụkwe nke m na-alụtara onwe m ka a na-akpọ iru aka na mmachi enweghị ha na-agwa afọ m eme oluku ma ọ bụ anụmanụ na-eme ihe ma ọ dị mma ya na ma ọ bụ nke a ma ọ bụ nke a gị na-esekwa okwu na mehie nkụ ehe gbara m ihe gbasara ha na nkụ mbụ na mehie ya ehe ndekwanụ m anya iru akụkwa na ikere nkọnwa onye ọ gbasara mana nwanne m ka m jụọ gị ka ihe gị na ha na-akọ gịnị ka a na-akọ wee be mma n'aka ejikwana m ego ọ bụ na m ji ego
eji m kọbọ ọwụ na eji m ego ha ga-akwari m ugwu ejidụ m ego nsogbu adị ọkụkọ oyibo nwanne m chere ana m abịa chere na-abịa ebe ga nwanne m chere biko chere Adak bịa ebe ọsọ Adak ụmụ okoli a mụrụ ụdị mmadụ ọwụ ka ọ bịara mbe ebe ma onye ma nke o bu n'oge ọ ka mma na m ga-ayọ ya ebe ọ wụzi ofu oroma m ghọrọ na be ya ka o ji gabịa ebe a gwa iwere ahịa enye ndị mmụọ n'aka Chukwu agaghị ekwe ka m gaga mfe ya Nneka ụda ajụjụ bụ ihe na-achọ abụ m nwatakịrị ndị ọgbọ m anọchara na di ka ihe m njizi ya ka abịa kpọchite m azụ asị na nna m na-achọ nke ebe ọ nọ nwa m onye mụrụ na ịbụ adaeze ịbụkwa ịgwa mmadụ ebe ị na-aga maka obodo adịrọ mma kedu ebe njewalụ nne eje nka nnegharị anya nke bụ mgbe ọbụla n'ụlọ mkpụkọ ha nara ụlọ na-atụgharị nke ewu ma ọkụkọ na-efu efu ya bụ ihe na-agbakasị m arụ rapụnụ m aka biko ọ bụrụ sọsọ m bi epụ n'ụlọ edu m ha wee pụ adị m efu efu ịma dịka ike ụrụ mụ na nna gị obi n'elu anyị na-achọrọ gị kemgbe nwa m ọ dịrọ mma gaa na nna gị na-eche gị gake gị aka ọ chọrọ ịfụ gị nne biko ana m ayọ gị ayọ rapụnụ m aka ka mmegharị ahụ n'ụlọ anụnwa hapụkwanụ m aka ahụ Ee ya na be ka nna abịa ọ kọchara m sị ka m bịa kọwara gị otu o si eme ịkọrọ m gịnị ka ị na-akọrọ m na oroma ma ị bịa ghọrọ esi ka ịkọrọ m ya bụ ihe otu ewu oroma si wee gaa ebukwanụ m ya gaa n'ahịa ọwụ na m ghọrọ bụrụ gaa n'ahịa ọwụ na m bụ onye ori ma ebunu m gaa n'ahịa na m na-agafe fụ nke aka m ndọrọ ya ofu mụ na gị onwe oroma anyị na-aghọrọ sị ka aghọrọ ofu oroma mba nụnụ jee bute nkịta ka ị wee ghọrọ ya ka m webe aṅụrị na ọnụma m jiri bịa be gị na ọgbazi natara ọ bụrụ na ọ bụghị ya kịta nụ ịkara ịbụ ozu nwụrụ anwụ ị na-agụ oroma ọ bụrụ maazị ibe gị na-agba mbọ onye agụrụ ọgwụ je na-akọ nri onye ewere ete na-alị elu na-egbu akwụ na-ebute ego ha jeri nri ị na-esa na-agba mbọ gịnị ka ị na-agba na mbọ ị nweghị ike ime nwoke afa gị apụta ife na ndụ gị ị na-agba mbọ a na-agba mbọ ị na-agba n'elu ị na-agba n'ala chekwa ntị ka m gwa gị ihe ma ọ ụbọchị ọzọ ị ga na-agafe mgbe efu ka ị na-ele anya n'elu oroma ma ọ bụrụ na ịghọghị ya aghọ ọ bụrụ na gị bụ ọchịchị achụ ọmụ bụ oke ọsọ efu ka ọ ga-esi dị nka etu a m gwara gị aka ọ dị a na-agba mbọ ịgbagburu onwe gị na mbọ ọ bụrụ na ama m nna gị mgbe nna gị dị ndụ nna gị bụ onye siri ike na-agba mbọ gbatakwa n'ihe ama m ebe isi pụta ụwa ama m ebe isi bịa na-ezu ogi na-akpagharị ọghọ oroma ofu mgbasa agwara m gị ihe o so n'obodo a nke bụ nsogbu ewepụta ọ bụrụkwa nna na-agbachipụgide gị ụzọ maka na ọ dịrọ mma na ihe abịa ị na-ejigharị n'obodo na-agagharị na-akwụgharị ebe niile ị mara na ụmụ okorobịa obodo a n'anya dịrọ ọfa mma fa nwere ife atọlọ gị fa na-ejikwu ma ọgwụ ọfa atọlọ gị jeje memina gị ịbịa iburu ime ọkwa nya ịtụọ ime mkpuke ọ ya dịnụ mma ka ebe a ya akọ ya nne m aghọtara m ihe na-ekwu gbagwoju m anya maka adị m eme nzuzu kemgbe n'ụlọ a ka ị na-agwa m na ịchọ ka nnụọ dị ọnụ kpọchibido m n'ime ụlọ ebe a ka m ga-eji wee fụ nwoke topụta mma nwoke ga-anụ m nwa m achọ ka ịnụọ dị ya anụ dị mana ka m gwazie gị bụ adaeze onye ọbụla mana adaeze nọ na obi eze
oge rukwa ha na ya nudi nwoke ya ejere be nna gị inene si ọ dị gị mma ọ nụọ gị ịnụgo nwa m ịbụ adaeze ihe na-eme adrọkwa m mma ihe na-eme adrọkwa m mma ọ gbakasịbago m arụ esiri ote echekwaba onye nọ n'ọgbọ m nwa m mma mpụ nwa apụ ma mmegharị nwa arụ mma njenwe ebe ụmụ agbọghọ ibe m na-eji adị ekwuzido okwu egwu ọnwa nwa m ịma ihe m na-ekwu gị na onwe gị ma ihe m na-ekwu ọgwụgwọ m n'ọnụ ị ga-akpachara anya gị Ada, okay. Oh, ya no. Ọkwa agwara gị agwa. Ọkwa agwara gị oge ịnụpụrụ kpụrụkpụrụkpụrụ. Ọ bụ na m mara kara m ịgwa gị ihe oge m batara. Ka ofu onye ga-esi ga lụsa mmadụ ebe ọgụ. A na-eme ya eme ngwa ịpụọ na ụgbọala ihe. Ha gbara gị akwụgbọ mfu. Ya ihe a para gị mpa eke. Lena ya anya, awụ na agwa gị mgbe ị ga-anọ, mana nsogbu adị. Iru akụ na mmachi ha kpọrọ m onye iberibe na-egosikwe m na mba onye iberibe ha pụta sọtọwa ọnụ sọtọcha ọnụ m hapụ ha nwanne m nwaanyị were gaa ha gba mfu ma ihe menụ ba agaghị ama ihe ị na-eme ka m gaa ebe a m eti ha mmụọ anyasị Adaeze, kedu ihe ga-agbakwa n'ụdị omume nke a biko? Ka ife tinyezi gị n'ụdị omume a ịnọkọta nnọọ ịgbarịpụ ịmakwa na obodo anyị adịrọ mma ọ anyị nwa mụ gị obodo adịrọ mma ịchọ imechu m iru ọ bụ na ịchọ ije ụdị ije a ịgwana m na enu ndị ụmụ ikolobịa ndị ncha fe edu gị kpagharịba obodo adịrọkwa mma o Adugo, Adaeze, Adigwe, ugegbe ndị afọ ụzọ, ọmalịcha m, ọmalịcha, Adigwe, Adanji eme ọnụ, achala ugo. And him when you're around, you couldn't so it's a totality no tele natural nature na mo abun ya bodogu ya nna ya ko nna ya ihe aka iji wee kpọrọ nda wee bebe ebe a etiri nwa gị ihe n'ofe na-arụ ọrụ a na-agba mbọ nnepu a na-agba mbọ
ụbọchị ọzọ nweta aka gị nwa bụ a na-agba mbọ n'ebe nwa nwaanyị nọ ụbọchị anyị ga-eje chọọ fọgụ na ka anyị na-anọ ka m nwetakwa gị ụbọchị ọzọ ihe a ga imere m akụnna ya aka na-emegwa ihe m mere gị nwa nwaanyị na-akparị m okenye arụrụ anụ nsogbu adị o metara ya buru hai ka nzute ike a na-agba mbọ papa nkwọsọ ka ọ gbaa ihe ahụ ọ gbagokwa ọsọ isi ọsọ agbatara n'ọsọ a na-agba mbọ wee were ụtarị pịa nwa nwaanyị n'otere mmadụ ga-anwụ n'ụlọ a taa m ga-emebi igwe ga-anụ ihe a n'aka ka ị ga na nke igwe bịa asị gị bịa ọgbọka anụ ya gosi ndị ụwa na-achara ka njem n'ụlọ ya tere mụrụ techie lee ka ọnya patachara nke a na-achị iche a na-agba mbọ anyị emesigo ka inyezi ya na-emeghe eme mba na ọ mụ na nwanne m nwaanyị mana nwanne m nwaanyị dị ike anyị emesigo aga m eje hụ ya ka mmakọ na ọgwa ihe m sị gị rụrụ ka ịrụ nwanne ka anyị gaa ka ị gaa lee ya biko a na-agba mbọ chere n'anya ịna ihu na-enwe nnukwu nsogbu nịgorokwa mmadụ ka a kwụrụ ụgwọ ya tee ahụ aja ete nego ihe ọnya kwadoro ebe a ka ọ kọrọ ụwa na ọ bụ achara ka m jiri nwụla ọgwụcha a na-agba mbọ nwee ntị ka m gbagharịcha ihe dị n'ime ihe ya nye m ofu izu ụka nna anyị bikara ịgwa na ihe agwa anyị ga-ahụtụ ebe ọzọ ma hụtụ na nke ya awụ ebe anyị si nweta n'ego ka ekwe bụ ofu izu ụka a na-agba mbọ ị na-atụzi m ụjọ agụụ nwere nchekwube anaghị egwukwa na-egwu ngwa nna anyị be ana m asọ gị aka oyi nye m mkpụrụ ego ebu enwere ego anyị nwere n'ụlọ anyị pụọ anyị na-ala ugbu a ka anyị gụnye n'ahịa a na-agba mbọ biko enwere ihe ji m n'olu kịta ihe a ji m n'olu bụ na egwu m mụrụ nwa ebe ga-esi ebute njikara a ga-enye egwu ebe nsogbu dị ọkụ ụmụ ebe a na-enweta njikara a na-agba mbọ Maazị Udoji igwe ọ dịkwa mkpa nke gị na ada gị nwaanyị ọmarịcha ada gị nwaanyị iwe ebe na obi igwe ude adịrọ ihe nji wee kpọrọ ada nwaanyị abụ iru akụ wee bịa n'obi igwe bụ maka nwatakịrị nwoke a na-agba mbọ nke a ka nagori ya na-eghe na-arị n'obodo a na-agagharị na-ezuzugharịnụ igwe wee were ịtarị pịa ada nwaanyị n'otele alụ gbapụ ụtụ nekwadụ manya biko ọ bụkwa na ọ pịara ụtarị o nọ na ọ pịara ya n'ike ebe ka ya bụ nwa nọ igwe na nke ya ka m kpọ ada nwaanyị ebe a ka anyị ji eketa ha ya afọ ya ọ bụrụ na ọ gbafugo maka ụmụ anụ arụ ụmụ ihe ome igwe bịa ndị nche ọkwụrụ ma okorobịa a na-agba mbọ jee n'ogbu ya na onye afụrụ n'obi igwe bụrụ onye nwa kịta bịa chere ụnụ
a na-agba ya na-agba mbọ gịnị ka ọ na-agba mbọ ọ na-agba bụ ịpịa ụmụ nwaanyị ụtarị n'ike mma agwa ya na ọ nwere ife na-azụ omenala anyị anaghị eme omenelu be anyị omenala ka anyị na-eme otu a ka ọ dị igwe Ogene. Igwe snap. Igwe si pụọ m. Udo dịkwa. Anyị rụọ ọba igwe wee mara ife igwe ji akpọrọ. Anyị rụọ ọba igwe. Biko na ihe nna gị n'ife ugbu ahụ adị ma ndị si m n'ọrụ. Biko gaa gwa nna igwe mechaa ka m bịa fụ ya. Ogene kwere kenye mere kenye ahụ adịkwa ndụ. Ahụ adịkwa ndụ akwụkwọ m aka. Akata njiri aka m. Hapụ m ka njiri aka m bụ igwe ba. Ogene ka ihe m mere. Onye bụ onye gị na anyị? Ha nwanne m. Let's ebe apụọ. Sebe apụọ. Oge ma nwa ebe na-eme gị n'isi. Ịmakwa omenala. Ịmụrụ na ala Igbo anaghị apịa nwaanyị ụtarị. Ya bụzie nke ịpịa n'ike. Ị na-apụ ala. Mma egosiri ka esi apịa ụtarị. Ngọje ka ịdị n'ebe elu. Bịa jee weta ụtarị ahụ. Jee weta ụtarị. Jee ka ịdị n'ebe elu. Jee ka ịdị n'ebe elu egosi ụtarị esi apịa ụtarị. Ya ị na-anụ ife nnekwu. Jee ebe elu ka egosi ka esi apịa ụtarị. Igwe na-ekwu okwu ịkakwu. Kami ụtarị ebe ahụ. Hey! Hey! Igwe ọkụ nwa mmadụ, igwe ọkụ nwa mmadụ, igwe. Hey! Ọ bụ ndị mmadụ atụ ụtarị akwụ anapụghị egosi ka esi apịa ụtarị. Igwe! Adakụ nwanne m. Ike agwụgwọnụ m. Oh! Hey! Nna m. A na-agba mbọ mmemme ha sị na mmekwa eme ka akwụọ m ụgwọ ọ bụrụ okwu ọkwa ọrụ ka m rụziere mmadụ inye m ego ọ bụrụ okwu a na-eyiri m agụọ na-egbu m na nwanne m igwe wee nụ na m tiri ụmụ nwaanyị ihe ọjọkwa ihe na-ese okwu igwe were nna m nwanne m biko zian biko ibebakwa ka ị chọzie ka mme biko kwanụ Adakụ. Adakụ. Arụ m niile na-afụ m ụfụ. Nna m. Ọ bụzi afọ a bara m bụ ife a. Ọ bụzi a na-agba mbọ a. Adakụ nwanne m. Ọ gwana gị nwa ka m na-eche. Ọ bụrụ m na-ata ahụhụ.
gwanụ m nke na-achị ogene. Ọkwa ngagwa. Ịma na a na-agba mbọ chiri na ọ na-arụ ụmụ nwaanyị ka ọ na-esi ike. Ifufe mee ya bụ igwe tata. Ịma na apịagide ya. Pịakata ya. Ụnụzi na-arọ biko. Biko ka ọ nọ na-arọzi. Nne, nke a ka bụ obere okwu. Ị ka na-ekwu nke apịara ya bụ igwe. Bịa. Unu m agwaghọ gị na nna m agada nwoke bụ nna m du ya na ụmụ nwoke jee n'ebe ahụ ọ sị na ọ na-akọgbu onwe ya ọ pịacha mụtara oje kọgbu ugbo o jee ebe ahụ ọ sị na ọ na-akọgbu onwe ya n'ugbo kwụọ ya ihe tinka kopan iwe si na etikwuru ya bụ igwe nna mana ihe onye a bịara enwetakwa ọ nwetakwa ma ọ bụ na o nwetakwa gị o nwetakwa mana nke ya ihe a sị na ebe ọ nọ kịta na-ebiwe gị ya mmiri ọkụ na-ebigo bịa ime ebe ọ nọ ka anyị jee chọrọ m efia ka anyị chịkwa ya ka anyị chịa ya ọcha anyị chịfọrọ ya ka ebe ọ nọ mụ na gị gafee achọrọ m ịfụ ya n'ụnụ ka anyị maa ka imi na anya dị ya mba o adị m aga koko ga-esi taa anyị ka nkịta onye na-ata gị ka nkịta makwugboro n'akụ onye akụgoro ugwogwo na apịa ọfụ anyị kịta ya na ọsa adị m aga biko oge ka ọ na-eme gịnị ka imi gị na-eme onwe ihe na-esi gị ebe ịma na ị na-asaka onwe ihe na-esi biko bịa ka ị bịa nawa na ịnọcha nwanne m kezi ihe mere nke anyị na-etiso hei ọkwa nna anyị ka m nọ na nrọ ugbu a uburu ubo ya nọ n'azụ ebe na-akpọrọ m niile na-achị ọ na-akpọrọ m ya na-achị ọ na-akpọrọ m ya ihe otu aka ya nwoke ọma ọ na-apị ya hei agwa ga iburu ubo a ị na-eburu ubo ya ma akpọ ụbọ nwanne m gị na ọwa amụ amụta mmekọ mgbe nna anyị na-akpọ ubo a ọ na-eji enweta ego nwanne m mgbanwa kịta onwezi na-ego ụbọ kịta onye na-egozi ụbọ mba igere anyị na-akọ akụkọ ụmụaka ka na-akọ ihe ọ na-aza n'aka mma aza ya nekwanụ nwanne m nwanne m ịmana ihe anyị na-eme na-atọ m amụ ka o si dị gị nnọọ ka ya ma wee kpọọ ihe iwe amosu ihe niile a na-eme eme ọ bụ onye na-anwa chi ya na-anwa ịmakwa ihe a nna m gosiri m n'abalị ma etighị uche ma na-enwe ka ọ dị ị na-akpakwa m amụ negodi ihe na-akpọ iri desake n'ihe a ka anyị kpaa nkata ịma anyị ihe anyị na-eme bụ nnọọ ka ọ bụrụ nekwanụ nwanne m ka dịziga m ọgbọ negwe a na-agba mbọ ọgụnwa na-akpọ ife a nwanne m nke aso n'ihe a na-eme
ka na ebe a. Oh, ị ka na-aza ihe. Ị makwa ihe mere. Abịa ihe na-eme ihe dị egwu na-eme kịta n'ama. Ka anyị ga n'ama n'ụtụtụ a na ihe dị egwu gịnị na-eme? A na-agba mbọ na-akpọ ụbọ n'aka. Ifu ndị mmadụ juru na ama wee na-ekiri ma ndị nke na-agba agba na-enwe aṅụrị. Nwere mmadụ ama mfulu. Anọkata unu kọlụ gbagoro keke bụ na a na-agba mbọ na-akpọ ụbọ n'ama. Nya nrapụ ụlọ nna nza ka ije kirie ya. Gịnị ọ na-akpọ ụbọ n'ụdị onye? Gịnị ka ọ bụ na-akpọrọ ụbọ mmejije kirie? Ịdị ekwe bịawa. na-aya n'ukwu akwụma ngwa m na-adeba na-ebukọsị akwụm na-akpakọrọsị akwụm ma kọchi mmadụ ike ebe afụ ụbọchị ma kọchi mmadụ ike ụbọchị ọ ga-ama na ọmụ abụ ibi oge ọbụla gị na-akwụ abụkwa na ụmụazị ka a na-akpara akwụ ọkwa na ọsọ enwe akwụ ụzọ enwe akwụ na akụma imu na ụmụazị a na-aga ebe a ụmụazị anyụọna m anya na-abụ na ndụ ebe a mgbe ọbụla na-akpaka akwụ m gịnị ka ha na-eme gị ọkwa ha kpara igburu isi ya bụrụ na hapụgodo nke akwụ ele ebe isi akụma ibi ụwa atụgharịgo kpọdo isi naanị ịma na a na-agba mbọ ka m ji mata na o nwere ndị ọ na-abụ Chukwu kesie o were mmiri gbaa ha n'isi wee were ụbụrụ ti ha n'aka anyị nọ n'ama obodo n'ụtụtụ a n'okwenye nwanne ka o ji ụbọ n'aka na-akpọ ndị mmadụ n'usoro na-eso ya n'ezikwa anya ọ bụrụ a na-agba mbọ ihe ọ na-akpọ n'ụbọ ihe ọ na-akpọ n'aka ma ọ gwọrọ agwọ ma okereke ama m o zuru oshi ihe ọ na-akpọ ọ kpọgidere ụbọ a wee jide m jọkatasị mba na ọgwụ ya ma ntụkwa m sọ m bụ onye ọgwụ ya ma kịta ndị mmadụ nke ka nke bụ ụmụ agbọghọbịa anyị ibi ọ na hey ịhụrụ mmanya ọngịnye m ihe anyị na-agwa ma o mere eme sị gị na ụbọ na-akpọ o zuona bịa gosi m nji anya m na-abụ ya gosi m maka agwọ ofu onye fụrụ bụ eke mama m ma ọ gwọrọ agwọ ka amarọ m mana ọsọ m bụ onye si na ọgwụ ya amatụ n'obodo anyị jeka iwere aka iru akụ bịakwa nne m anya m afụgo ntị m tata nsị gị na anya m afụwago ntị m nne ọkwa n'ụlọ ka m nọ n'ụtụtụ Chinenye jelu bịa nsị ya nọ gịnị ọ gbarụkwa na-abịa osi ọgịnị ọ sị m na a na-emezi gịnị ka a na-agba mbọ n'ọnọ n'ama wee were aka na-akpọ egwu na-agụ n'ọnụ na-akpọ m ụbọ nwere ihe ọ na-ada emefọ nwesị biko kọrọkene na ihe asị m n'akụkụ bụ oge ọbụla unu na-akụ iri kedu ihe unu chọrọ ịfụta na-arụ a na-agba mbọ nwa nne o wesị m soro ya je wee soro jee ime ihe m fụrụ
okweghọzi m odidi wee nọla na wee gewa na-agba mbọ ntị nwoke ma wee na-akpọ wee na-agụ ihe ọ na-akpọ n'ụbọ ọ bụ na ọ bụrụ na ọ maka gị bụrụ ezigbo enyi m nwaanyị nchọkọ isoro m fụ ihe ọma akakwa m ịpụta mana asị ka m bịa ka m kpọọ gị ka isoro m fụ ihe anya m fụ nne m mgbe m ji ege gị ntị ọ maka na ịbụ ihe nwaanyị ihe ọma ichiri nwere ike isi n'ime a na-agba mbọ apụta pụtawa maka n'ihe ikwu kịta ka m kwuru mgbe Chinenye dị agwa m aka m agbọchapụ ọ nawagodu be ha mana ọ gwagide m nwee sị na ngwa nka nje mana ka ihe mmadụ ji anya akirịta anaghị egbu mmadụ nwee sị ka njefu mana ejelu m nwee kwe n'isi ma ebu na nwere ihe ị na-eme kịta bịa soro m ka ije soro ihe ọma dị mma ka ije biko mba chere obere ka m butu onye nchiwere n'ọkwa na mgbe ọ ka mekwa ọsịsọ maka ọ kwụsịkwu ya ihe mekwa ọsịsọ ka ị bịa were gbara anya gị Krismas ka ị jebe ka ihe ọ na-akpọ bịa gbara anya gị Krismas. Ka onye ekebinyere ego a ihe a na-akụ ebe ọ na-adị bụ otu a ka ọ dị Okoli a na-agba mbọ buru udu nna ebe suwa n'ọgbọ nke bụ ịkụwakwa udu nna ya n'ọgbọ ụbọ nna ya ka ọ bụrụ dabata n'ọgbọ ihe onye aka na-eme rekọm ka aka na-eme ụtọ ka isi na-eme ụtọ ka okwu na-eme ụtọ ọ bụ ihe ọ na-agụ n'ọnụ ọgbọ agbapikwa ụzọ na onye mụziri etu esi akpọ ụbọ nwoke na-ajụ agwọ naghị ịmụ ihe toro ogologo ọ bụ ụbọ ka eji mara nna ya manụ nna ya dịka onye ọkpọ ụbọ na kwara ọkpọ ụbọ ka a na-akpọ nna ya nna ya na-akpọ ugbo ebe ọ dịka ebe a na-akpọ nkwụ nwaanyị Okoli ihe ahụ nna ya na-akpọ anyị na-akụrụ ya aka bụ ọmụmụ ka ọ na-amụ na ihe a na-agba mbọ na-eme n'ọgbọ kịta Okoli ọgba ọgbabigo ụzọ na-agba jee ebe a ka ije anya kirie nwata bụ ozu nna ya ọtụdobe egwu ọnwụ a na-agba mbọ ọ bụrụ na o si taa dịrị mma ya dịrịkwa gaba ekekele
gịnị ka ị nwere Ibi chere ọ gbagotego m. Ibi chere ọ gbagotego m. Ịma na uche na-abịa ọ gbagotego m n'isi. Ọ gbagotego m n'isi. Ya bịakwana gara. Ịma na ọ bụ na ya hapụ nwoke ma na ihe ọ na-akpọ n'aka ọ kpọkọrọ ndị mmadụ niile n'obodo a were onwe ọkachasị ụmụ agbọghọbịa anyị. Anyị ga-eje gote ụbọ. Anyị emeri eto nwoke atụtụrụ anyị chịrị anyị taa n'obodo a. Nụọ anyị. Ịhụkwa ihe ọ na-akpọ ụmụ agbọghọbịa niile gbaa ya okirikiri. Mmadụ niile gbaa ya okirikiri. Ha na-akpọkọta ụbọ njinji a na-eji nke ọ dara aka ihe dị ya mma ọ na-eme. Anyị ga-egote ụbọ nke anyị. Akụma ị na-ekwu na-ego ụbọ igote ya ụbọ onye ga-amụgosi gị? Onye mụgosiri a na-agba mbọ. Kedu onye mụgosiri a na-agba mbọ? Onye iberibe nya ihe a na-agba mbọ kpọnwụrụ ka ị na-ama mkpọnwụ. Ihe o menwere ịma mmenwu ya na-ekwe mkpụrụ aka ma niile bụkwa amamihe iri. Mkpụrụ ụkwụ m amamihe, arụ m niile ma a bụrụzie isi m ebu m amamihe ebu n'isi na-akpagharị. M gara ya ketọ ọkwetu ọsọ akpọ ya onye nwe ihe ndị mmadụ agwara na-abịa ụmụ agbọghọbịa niile anya natasị anya. Oke otu ọ dị otu a ugbu a kedu ebe a ga-egote ya bụ ụbọ? Ọ dị n'afịa ego ji ọrụ mba ime aka gote ịnọ ị na-akpọ ịbọ ya kpọkọta nka idebe iweta ọzọ na-akpọ njinji a na-eji. Akụma ịma nke kacha ewutekarịsị m nwata nwaanyị nke m gwara na ogene m chọrọ ka m kpọrọ ama m na ọ ga-ebi dịka di na nwunye ọkwa ya ka a na-agba mbọ ga-aga kpụrụ o so wee nọdụ ebe a. Ị ga-anọ na mmiri ncha baa gị anya nke a na-emesi imebe ọsọ ọkwa n'oge ka a na-egbu ihe a nke anyị na ebe a kịta ụmụ agbọghọ 10 abanyego na ndị nke nọ anọ ma ọsịsọ ka a mara ihe a ga-eme obere ego chọta nwa obere ego. Akụma ịma ihe a ga-eme ugbu a enwere nwa obere nwa nchọnchọ ego ndobere n'ụlọ aga m eweta ya bụ nchọnchọ ego ma enye gị ya bụ nchọnchọ ego i were jee ya ka ị ga-egote ya bụ ụbọ. Ọkwa na-agba mbọ ọ ga-agbakọta mbọ gbaba mbọ. Ị na-akpọ ịbọ na-akpọ ịbọ. Iru a elebighị aka mgbe ụtụtụ. Agara m gaa lee egwu. Egwu gịnị? Papa, ya na inube. Papa kwaso gị na-anube. Ya inube ihe a na-agba mbọ ji aka na-eme n'egwu. Papa, ifu ọ na-agwụ agwụ, ọ na-agba agba. Ifuzi ka aka si eme ya. Ọgbakọ eju ndị mmadụ eju. So gị ka m na-afụrụ ebe ahụ. Egwu wee bụrụ so ụtọ. Papa ifu. Papa ewu n'aka kpọrọ ụbọ n'ala ya kpọchaa ụbọ na-atọ gị lakpuru gị ịra ma ọ bụ ya ka iji hapụ ga m ga-agụ aga igbu n'ụtụtụ isi iru a ịkwụ ụmụ na-eji ka mmega arụ gị na agwọ ịgbọ ụtọ. Agwọ agha na-enwere ihe toro ogologo ọ ga-awụkwa aka egwu nna nwa akụrụ ya o ji eme erige kamgbe n'ala a na-agba mbọ gị mụtala aka egwu nna gị ahụ mgbe ahụ ọ na-agbọga gị kpọọla ya nke ọnwa na-akpọta ya na-atọ ụtọ ọ ga-akakwara gị mma karịa nke ịnọ n'obodo a na-eme iyi nwee ihe a na-akpọ gajikwe Iru come on. Nnem, ka ọ dị nnọọ ka nna jesi ọgwụ anọ. Ngwa. Kelesiere m ndị nsogbu adịla. Ka m jikere ka echefudi egwu. Ị ga-echekwa jee gee n'egwu a na-agba mbọ. Chi ị na-akọzi ka ọ na-emara onye mbụ ụtụtụ echi anọ m ebe ahụ ịchọzi ka akọrọ m ihe mere ị ga-achọkwa m ka akọrọ m ihe mere ịba na onye mbụ nne m nwanne m gburu ego na-ekporo ego
m na-apụ oge a ga-esi na hapụ. Mvụ, atọ, anọ, ise, isii, ịsaa, asatọ, iteghete, iri na otu, iri na abụọ, iri na atọ, iri na anọ, iri na ise, iri na isii. Nwanne m. Ịma na oge m na-apụ. Ya sị gịnị ka m na-aga eme. Nna m enweghị ike igosi m ihe na nrọ. Ihe aghara enwe isi. Ama m na ọ na-akpọ ihe mgbe ọ dị ndụ wee na-enye anyị mata ama m na m ga-amụta n'ihe. Kodu m chekwa ofu aka kpakpakpakpakpakpakpam ngwọrọ ya ka ngozi ndị be anyị na ihe niile esi n'ọbara aga. Enweghị ihe nwere ime ugbu a bụ ị ga-aga ahịa ị ga-egote akpụ na ogwu igote akpụ na ogwu igote kpụrụkpụrụ anyị nwere ọha ebe a ọrụgodo tụrụkpa anyị nwere ebe a ka anyị rikere nne chi ya ndị mmadụ ịkọ ka anyị rikene nne na-agụ rikene nne chi ya ndị mmadụ ịkọ ha une ga-enye anyị nri. Ama m na m ga-amụta nwa ihe a. Nna m. Nwanne m, ana m abịa ka njedesi ego ana m abịa. Ka ebe isi n'isi ebe ị pụrụ n'ụlọ kemgbe ụtụtụ ụlọ nsị gị ịza mụnwa jiri aka m zatọpụ ya ka ebe isi. Mama che ka m bakwa n'ụlọ. Ị gaghị hapụ m ka m baa n'ụlọ. Asị m na ị gaghị aba. Mmachi nọrọgide ebe onwe ebe ị na-aga. Mama ọkwa ị na-achọ ịga n'ọkwa aka. Ọta ka ị gwawara m kwa anụ m buru m n'isi tụọ m n'ala ọ karịrị nke ị na-emebu. Mana ihe mana ya ga-apụ na mmachi na kemgbe ụtụtụ mmachi pụrụ n'ụlọ na mmachi bụ okịta akọ na-abata onwe ihe ọ rụrụ n'ụlọ ụlọ ọ na-aza ọ zacha ya mụ zara ihe niile nsị mmachi mee n'ụlọ onwe nke o mere ọ na-abata ọ ga-aba n'ụlọ ka m mara ma agbọghọbịa ọ na-eto ma mụ eto ome ya. Mmachi eziokwu mmachi ebee ka ije mmachi asị ebee ka ije nne mmachi rapịa kọpụtara nrapịa oge ọbụla mmachi unu nwe nwa ọzọ bụ anya mmachi ka nso ike mmadụ akpara mafa ọ kwụrụ karịrị onye kụrụ ya kenewe nna gị taa ọ na-awụ nna gị mụ na gị kara imechi ihe n'ụlọ a ka m mara ma ọgwụfu agbọbịa ị tụrụ ka m tụrụ. Nekwa n'anya ka akụ na-edozi ahụ na-emepe ike oge ejire na-akụ ihe niile ka butere nwanne m nwoke. Nwanne m bịa na Chineke chọta gị. O Chineke nwa butere ya. Chineke? Chichi nke nwa butere ya mụ. Nnukwu ahụ mango niile. Kekere ụwa gọzie ego. Asị m gị taa ya ka ọ na-enye gị ike na-edosikwa gị ahụ ka iwe na-agụ. Ọkwa ya? Mango a na-enye ike enwere ike ịtakwa ya omeghe ahụ dị pere. Ọ nsogbu adị. Nne ngwa ị ga-ebukwu ya n'ihu. Okpuo ya ọ na ntichi egwu tata ya na mgbede. Nsogbu adịghị Hey, na-agba mbọ. Kekere uwe ekele. Mmachi. Nwa gị nwaanyị. Mmachi nwe ofuru efu gịnị mere? Arụrụ.
mana apụrụ m apụ na-abata mmachi ka o bu ọba njụwa ya si mmachi ka ibu ibu ka ebe ị na-aga mmachi abawara m si m ọ gbasara m mụkpọrọ ụzọ ka ya gafere nga ikwu mmachi ama ama aga hapụrụ ya ọgawa wee banye m ụlọ kwefu na mmachi ekporo na ma nri niile esi ma nke ndụ kpụrụ wee pụba otu a nọ ebe a agba m ọnụ kedu ihe ga-akpụ ihe nke a kedu ihe dubara mmachi n'ụdị omume a ụbọchị aka na-abagharịa ndị ọ hapụ osie nnụnụ a mgbapụ iro nkịta bụ ibu nne dị n'ụlọ bụrụ gawa ebe ka ọ gwagosi abụrụ iwe na-eje ịjụ m njụ onye nke a na-akọdị ihe a ma nke gị nwa ga-eri adịghị ọnụ ụlọ nwe nri dị na ị ga-eri ị ga-anene na-ebe ụdọ ọjị maọbụ nwa ya nwaanyị ka ọ bugara ya bụ nne onye kwapụrụ m ka m mejewe iche ịchọziri ka ọ tụpụ m n'iro onye na-achọ ịba n'ọgụ mmachi nsogbu adịghị m ka m jee na be ụdọ ọjị na m ngafụ mmachi ka m gụ ihe ọkụ ji ntị ọka eme mmachi bụ nri idobe m Udoji nọkwa n'ụlọ. Udoji. Pụta akụnne ya. Akụnne ya. Nke iru dị ga-etu a. Ọ dịkwa na mma. Nwa gị nwaanyị ọ nọ n'ụlọ. Sama gị nwaanyị nọ n'ụlọ a. Nwunye m gwara na nwa nwaanyị pụrụ ije eri ụtụtụ rapụ ife niile dị n'ụlọ mgbe si na ebe gị ka ọ bịawala na ịmara ya nwa gị nwaanyị adịka na mma nwa gị nwaanyị abịa akwabe m nke ka nke eri ụtụtụ ejibe mkpụrụ anya m na-abụ nwa nwaanyị chere enwekwara otu nwa nwaanyị si gwa m okwu maka nke aka n'ogori a na-agba mbọ ọ sị na ha gara lee egwu ya jikwa atọ ụtọ o jikwa ọtọ ha ụtọ na o ruo echi ya na ya ga-aga a na-agba mbọ na egwu na gịnị ọ ga-akwụkwọ ebe ha gara ihe a ọ ga-akwụkwọ na nke ka ha gara ihe a ka iberibe a eche m na nwa nwaanyị ga-eje ojiji ahụ mana mmeje nke a na-agba mbọ mfụ nwa nwaanyị ebe ahụ mmekọta ma fụ nwa nwaanyị ebe ahụ mgbe ihe ọkụ ji ntị ọka eme Akụnne ya chem ka m were mkpọ mụ na gị ga-eso aga ya karịa a na-agba mbọ ụgbọ dị ihe nka ụgbọ anyị na-akpọdo ọkwadụkwa ụgbọ nna gị kpọrọ mgbe ọ dị ndụ kego ga-apụ iche eme ihe ewu ihe ọ bụrụ ụbọchị ụmụ agbọghọbịa ya bịa nga gị bịa gị na-akpọ ụgbọ ụgbọ anyị ọ nọtụle ha ka na ikpọ ụgbọ ka ọ gị a na-agba mbọ ị ga-abụ mkpi na-agbara ohe egwu ụbọchị ụmụ anya bịa na-ebe n'ebe otele a na-agba mbọ rie ajụ ka ịdụ onwe gị ọdụ ya karịa
kwani aga. Ke ihe ndị a ga-eji na-achụ anya ọsọ ka anyị rapụ onwe ihe ọjọọ na-akpọ men, ọ na-akpọrọ mmadụ egwu. Ozugon na ihe anyị ga-eme anyị ncha niile ga na-achị azụ kịta ka anyị jee gwa ndị a n'ihe adịrị anyị obi mma maka na anyị rapụ okwu a ọ na-aka na anyị ya bụ na anyị ncha niile ga na-achị azụ kịta ka anyị jee gwa ndị otu adị anyị n'obi unu ekwere ekwe nwa nke m mụrụ amụ wee kparịa m n'ụbọchị taa maka egwu anụ ọhịa akari ogori a na-akpọ isi ọgịnị ka a na-akpọ nwa a na-agba mbọ egwu asịkwa egwu asịghị nwa nwaanyị enyikwubere meso ọbụnadị ofu ụbọchị egwu a na-agba mbọ ọ na-akpọ kịta ụba akpụ ihe nna ya kpara mgbe gboo otu aka ọ dị mgbe nna ya nọ ndụ ọ na-akpọ ụgbọ etu ụmụ agbọghọ si eju na nke ugbu a ọ wee etu ụmụ nwaanyị nọ n'obodo a si adabe nna ya nke ọ gịnị dị ihe nwa nwaanyị tee mure n'iru ọra maka ofu ogori enwere ife ji eme n'obodo a Adudoji ọ dịkwa nke ọha nyere mere ojiji ụta Akụnna ya okwu dị n'okwu a okwu ikwuru ihe na ya ndị igwe ga-anụ maka ya ndị igwe ga-anụrụ ihe okwu ikwuru ihe na egwu agba ha aka mara tupu igwe anyị ya ka ndị ichie anyị kpọkọta ndị ichie ndị ọzọ ka ọlụ a ka obi anyị buru ofu tupu anyị ejebe na nke igwe Akụnna ya ihe a ka anyị ga-eme ugbu a egwu ata m igu n'isi nke a mee n'ala mma ụjọ na-atụkwa m ọkwa na m chọrọ otu ọnụ na otu ma ebe ndị nwoke na-achọ m ụnụ na-agbakwute m onwe m chọkwara ya mana ihe a ndị nna ụnụ mere ebe ahụ nke ugbo ha nwere ike ịgba m egbe ọ kakwa mma na ụlọ si nkọwara ụlọ nnukwu mmadụ ikote okwu ka ihe ha si m mere ha egwu bụ egwu ụmụ nwaanyị nkwọrọ na egwu ngwa n'ebe unu si m kwụrụ ọgwụgodo ihe Chinenye mere ka anyị na-ekwu maka ya were kwụrụ na egwu nwanne m butere m ụbọ Adaugo nwa ọmarịcha nwa tomato jos nne maka ịma na ịbịa n'obodo anyị a niile ọ bụ sọsọ gụba Adaugo ka m hụrụ n'anya biko nwunye sị m agwa gị ọkwa ịmụ oluku a n'ofe ka a na-akpa na-agba mbọ biko achọghị m ka ị gaa ebe a ọ na-akpọ ihe a ọ na-akpọ o ji akpọkọrọzi ụmụ nwaanyị niile nọ n'obodo anyị na ihe na-ekwu biko maka ahụbeghị gị ofu ụbọchị ebe ị gara ebe a biko achọghị m ka ị gaa biko ya ihe ka nsị m agwa gị ma ya ọgụ ihe na-agwa m ugbu a n'ụdị gịnị n'ụdị na-ebu n'ụdị m ịma na a na-agba mbọ gara obodo tere aka wee gaga weta ọgwụ o ji akpọ ihe ahụ ịhụrụ ọ na-akpọ na-agba tana wee were iwe na-akpọkọrọ ụmụ nwaanyị niile ụmụ agbọghọ niile nọ n'obodo a wee na-akpọkọrọ ha nche niile ya kpọ ha n'ebe ọbụla ọ kpọrọ ya ha na-achụkarị ya ka ijiji ebe ọbụla ọ kpọrọ ya ha na-achụkarị ya ka ijiji biko ya ka m achọ m ka ọgwụ ya atọ onye biko nne biko ihe ya na-akọ onwe dị mefe ya onwe dị mefe ihe ya Adaugo a na-agba mbọ Adaugo biko n'ọkwa na ịhụnanya ka nwekwere n'ebe ị nọ ihe a Nne Mmachi nke ka nke melụ gịnị ma ekwu n'okwu m
akwacha na maka tiela ọkụkọ aka ime ebe mmachi nwa gị bụ nri niile a wee jewe mba na nke ofu ogori a na-akpọ a na-agba mbọ na-enwere uche a na-agba mbọ na-enwe ihe ọ gbapụtara onwe ya ọbụnago nna nje na nke ụdọ ọjị jekwe na nke a na-agba mbọ a ewee si na nwa nwaanyị ka nọ ebe ahụ njere ka m gwara anya m na-abụ wee fụ were ebe afụkọ ụmụ nwaanyị kpọsara kpụwa mmachi nwa m obere ka mmachi ma mụra ntinye ọ ihe ahụ na-agwa gị agwa gị na mmachi kwara m aka mụ bụ nne ya ọ kwara m aka ebe a obere ihe ka ọfọ ka m dagbuo kedu ụbọchị mmachi bido dị omume a ka ihe anyị eme ihe a ka ihe anyị emekwa nne ya na-agwa ọjọọ nke a nwa akpara ka ihe anyị ga-eme ya ozugbo ka m gaa chee echiche ka echiche m ji bụ nwoke bata m n'ime ka m ihe ga-abụ nsogbu alụgodi awa n'ụlọ ka m chọọ ka m ga-esi wee mee ihe anyị eri anyị ekwesị maka na anyị mụrụ ụmụnna ihe m jiri chọọ ka anyị nọ ụdị ọnọdụ a awụghị ihe ọzọ okenye ada nọ n'ụlọ ewu amụọ n'ọgụ ihe karịkwa n'etu a atụọ ya aka ọ site na aro mụ na gbasatara a na-agba mbọ na egwu ya egwu a na-agba mbọ ọ kwadokwa egwu a nna ya na-akpọ mgbe nna ya na-akpọga ụgbọ a n'ala o wee tụọ aka ụmụ anyị si aga eju na nke ọ ya ka anyị chịkọtara wee na-eche na ya bụ a na-agba mbọ ọ dịkwanụ m ka ọ na-adị m ka o nwere ihe ekechiri ekechi ọrịkwari n'egwu kpatara ụmụ agbọghọ anyị jizi eju bie enwezi nke ị ga-ahụ n'ụlọ ụtụtụ ehihie abalị ịchọ nwa gị nwaanyị ọ na nke agba mbọ onye ọbụla chọọ nke ọ na nke a na-agba mbọ onye ọbụla chọọ nke ọ gịnị dị ihe a nwere ike akọkọta na-aga na nke a na-agba mbọ gị ị ga-ewu echi akọwa akụkọ ọzọ wee na-asị o na anyị ga-aga na nke igwe ga-akọsara igwe ihe ka anyị na igwe tụọ ọrụ ka a ga-eme nwa ka eji ehihie a chụọ ewu ojii mgbe chi na-ejibeghị ji okwu gị amaka atụrụzi ewu ihe ahụ hụrụ ebe gị ugbu a na o tele ya hụrụ ya okwu a na-eri m nri n'ahụ eri ogologo oge mana ekele dịrị Chineke na o si n'ọnụ gị bụ okenye wee pụta ya bụ ihe m na-akọwa abụ na-akwụ gị n'azụ akwadoro m ije a oge ndị ihe nke a ụmụazụ a ga-anọzi ala n'ụlọ ọ nke ịhụrụ trịfụ na ebe a na-agba mbọ emere ihe eme ọ bụ ọgwọ nke a ga-abụ igwe ala ahụ bụ ụla ọkwa a ga-atụola igwe aka mara na ihe anụnwa na-efesi efe edu anyị ga-esi mee ka a na-achọ maka aha dị ohu ọha agbaso mmụọ ụnụ ncha ihe gburu ihe nwunye eri ọ na-asị m kwuo ọrụ ma izukọ ọnụ jewe ebi igwe ọ dịka anyị na-alụ agha ọ ka mma ịhọpụta mmadụ ole na ole n'etiti anyị ka anyị jere anyị ebe igwe ka anyị mara ihe anyị ga-eme n'ọnọdụ ya ugbu a olu anyị niile wuru otu na-atụfughị mgbe ana m ekwuzi ka ọ bụrụ mụnwa na akụ nna ya ga-agaga ihu igwe ọ dị mma akwụ m unu n'azụ ọ bụrụkwa na unu eme ka igwe mata na aka enwe na-achọzi ịghọ aka mmadụ n'ofe ka ọ mara na ihe efe na n'ọbọzi ụkwachi ọ dị mma mere na-arụ ọbịa akụma ka ụdị ajị na-akpa ihe nke ebe a ụdị nzu ihe ị na-eme ihe ebe a
onye ka ime ọsụsọ wee jebe ebe a. Iche na ihe a dị ofele. Agwa gị na a na-agba mbọ na Chukwu kụnyere ya mmiri n'isi wee were ụbụrụ tinye ya n'aka o ji akpọ ihe a. Na-akpọ ihe a ka mma ma ụbụrụ ma ga-abata m n'aka ka m kpọbụ ya ọfụma. Itisasị ya kịta. Chelu ka m chelu. Ọbịa chelu ọ na-abịa. Ọbịa m n'aka. Akụma kpọọ n'ihe ọfụmanụ ihe anyị na-emeba na-agbaka m ntị ọ na-agbaka m ntị ihe a dụrụ ofele ihe anyị na-afụ kịta adụrụ ofele na-akpọ ya ka ọ banye esi na gịnị mere gee m ntị ọ bụrụ na ị ma na ihe ịmụ n'ọdị ihe ofere wee bịa nakọrọ m ego niile m nwere na be m iji agaghị ego ya Akụma jirikwe nwayọọ gakwa gaghị achọwa ebe isi wee weta ego m gị wee nye m n'aka ya gbakwa na mpe ibi ngị nwa bụ ofe nkupu ka ebu ị na-azazi ibi iche na ị ga-ada m ibi ana m anyịkwa aja arụ enweghị na anyị enweghị ga-eme m jiri nwayọọ ka anyị jiri nwayọọ mụọ ihe amụta ya ọkwa anyị mụọ ihe kịta anyị kpọta ụmụ agbọbịa niile ọ na-arụsịrị anyị ngwa chelu ọbịago m n'aka ibi ihe a dịrị ofele ibi ọ dịkwa ka anyị ga-ejekwulu a na-agba mbọ ka ọ kụziele anyị chelu no ka jekwulu a na-agba mbọ ji nwayọọ kụziele anyị onye a na-agba mbọ onye zuzu a mba nọ enweghị m ike ime ya eme na ndụ m a gemụntị anyị jekwula na mọpụ onye ga-agwakwa na ya iji maka ya bịa anyị kwụ ya kụziele anyị ọ ga-eji obi ọma na obi ụtọ chee na anyị na ya eligo na anyị bụ ezigbo ọyị na ya ma mkparịzi ya ọzọ ọ kụziele ya ọfụma ọ na anyị ga-aga gị mana ngwa ga-agakwa ajụ ya hapụ okwu ama m ka m ga-esi gwa na-agba mbọ o ji nwayọọ detuo obi na anyị kụziele anyị ọ kụziele anyị Akụma nwoke ike Akụma nwanna ọ dịka ọbịago ịma ọ na-agbara nkata ọbịa m na chiri ọ dịka ọbịago ka anyị jefu a na-agba mbọ ka kụziele anyị mụ ga-agwụ ya mgbe m gwara anya a na-agba mbọ ka anyị gaa na nke a na-agba mbọ ọkwa gị ga-agwa ya m ga-agwa ya na igwe ncha ka na-emekwa na ebe a na-agba mbọ Maazị Udoji Maazị Akụnna kedụkwa ife igwe onye na-arụ ụka ya na-aga ka ị gaji anya gị nwere ihe na-eme ọkwa ugbu a ka anyị si n'obi gị wee pụọ na-agata n'ihu nke a na-agba mbọ lezie ụmụ agbọghọ anyị na a na-agba mbọ na-akpọ ụbọ ya ụmụ agbọghọ nke bịabịa ya makụdi etu a nke a agaghịzi ebe a nke a na-eme ha na-amụrị na-achịrị ọ bụ etu a ka esi akpọ ụbọ onye ka esi ka anyị nọchi azụ bịa gwa gị ka ị gaji anya gị hụrụ ihe na-emenụ ọnwa etu a ka esi akpọ ụbọ Maazị Udoji igwe Maazị Akụnna ka njigodo unu ebee ka ife a na-eme ọ na nke a na-agba mbọ onwe onye a na-agba mbọ were ụdọ konye n'onu wee kpụrụ bịa ọkwa ụmụ agbọghọbịa ndị a were ụkwụ ha ga ebe a na-agba mbọ wee na-egere ụbọ ọ na-agba ọ bụrụ na unu were ụmụ nwaanyị unu chekwaa ha ka esi eche ụmụ nwaanyị ọ bụ na fe ekwere oyi were ụdọ kee eke nwa m nwaanyị na ya o nwee ebe o je ya ọnụ ka ọ dịla rapụ na a na-agba mbọ na o nwere ife ọ na-eme dị njọ achọkwa m ịnụzụkwa mkpesa unu ama a na-agba mbọ ọzọ na o nwere ife nwa na-eme dị njọ
na-ekwu okwu ọ bụghị onye ọ dịrị mma tata ọ ga-adịrị mmechi oijenu ndị na-akwa ndị na-aṅụrị na-aṅụ Hey, ide ndị mmadụ n'ọrụ. Ndị ụmụ agbọghọ bịa n'ọrụ o. Iji ụmụ agbọghọ egwu ga-atọka egwu ga-amasị ka anyị anọ m were ebe niile na-agba egwu kama a sị na nabata mmerie ka ụmụazị ghara emume amụ mana anyị ji aka anyị gote ụbọ nke anyị biko ka ịkụziere anyị ka esi akpa kụziere gị ka esi akpa ụba a na-akụzi ụbọ akụzi ọ natara chi ọ ihe nweta ka ọ a na-akụzi ya anọ m ebe a ya abịa o si n'aka nna m wee bịa a na-akụzi ya mmadụ a na-agba mbọ kụziere anyị obere ihe a rịọ obere ihe ọgwụ oyi ka anyị bụ a sịkwa na onye e nyere si ya nye ya kwana na ọchị aha bụ ihe nye gosikwana ya ebe chi aha nọ ka anyị jikwa n'ebe agaga nara ya bụ chi biko gị nwaji aka gị jee nata ya chi ngwanyezie anyị ha chi nyere gị ajọ na njọ o ime otu ọhụrụ na ugbu a ọkwa ibi ka ị na-aza ọ nna gị ọbara gị ibi ihe na-aza akụmụ ọ nna gị ọbara gị akụmụ otu akwa ka ihe nweta na-esi n'aka ha were abịa ihe unu ga-eme ewu gbewe na ekpere kpesi ike o nwere ike echi nke ụnụ ka nke m ọkwa ya ya ụnụ biko ewe n'ụlọ iwe ụnụ nwere ike si na m nwere ụlọ iwe ruo ma na-eji ya elu ilo akụma ọkwa gwara gị ya ka ya bụ ibi ebe a agwa ngụ na ogbu anụ ga-awụ anyị n'ala ya adịghị ka ọ bụ ihe egwuregwu ịhụrụ ihe o mere anyị kịta ọkwa ihe o tere anyị pọte kama ihe na-atọ m ụtọ n'obi bụ na agwaburu gị ihe agwa sịgụ na nwoke a ga-awụ anyị n'ala ebe o so otu a wee dị anyị ga-abịa naba ị ga-abịa enye m ego m maka agwara gị ihe agwa ngwaịla gị gakwuru ebe a akụma ngwaịla ekebe enye m ego ndị na-akwa ndị na-aṅụrị na-aṅụrị lezie n'ijenu ndị na-akwa ndị na-aṅụrị na-aṅụrị mba nna ya udo ọjị ka ikpe ya esi na-ekwu otu a ọmụkwana ihe a adịghị mma ọmụkwana ihe nwa na-eme n'obodo a na-akpọ ntị zogozogo maka na o lubeghị ihe n'ahụ ebula ozu onye ọzọ ọ dịka ebu ukwu nkụ anyị eje chiganụ na nke igwe ka anyị jegwu ya na ọnọdụ anyị nọ n'ọfụma na anyị ụfụ iji achebe igwe nke ugboro ne anyị ejego nke isi jee nke abụọ mụnwa bụ ichie akụnna ya dee ha afọ kpa m n'iro si na ndeje ebe igwe akụnna ya ọ dị nke ọ gị kwuru okwu a ọgbọ ụsa ada agbadowe beso m ihe na-achụ ya nụ ọ kwụsịrị okorie o ghere ihe egwu na-eri anyị ga-agaghachi na nke igwe ọzọ ka a mara ihe mere ọnọdụ a ị na-ekwunu ka a hapụ otu a ka ụmụ anyị laa n'iyi mmụ agaghị abụcha wee gachakwa ị gaghị afọkpa m n'ebe igwe ọzọ akụnna ya gị sị ga agaghị aga kama ya mụ na okorie esoro ga anyị ga-aga a ga-amara ihe a ga-eme ọnọdụ a ọ ihe nkwu igwe na-atụ mmadụ egwu akwụkwọ ya gịnị ịma na ọ na-adị mma ka onu sụọ n'ala ma ya eji n'eji ọ na-adị mma ka onu sụọ n'ala ma ya eji n'eji mmụ ka a na-agba mbọ kparị na nje ka ọ kụziere m ụbọ mana ọ nwe ofu ihe ịma na ndụ ebe a mmụọ niile a eji akpọ ụbọ na-aba m n'ime nene ihe ga-eme kịta nene ma kpọtara ụbọ a kịta ma kpọtara ya ọfụma kịta ma na mmụọ agbara m n'ime nene ihe ga-eme mụnwa ihe akụma ka a na-agba mbọ kparịrị maka ụbọ eji akụ na-akpọ ụbọ ọma ihe ebe ka uche ya dị mmụọ iji akpọ ụbọ abanye ego ọ hapụ ga na-agba mbọ nwana mkpọ ma kpọtara ya kịta mana ọ bụrụ mba akụma
ndị mmụọ niile a na-akpọ n'ebe a na-akụziri ha ncha wego m n'arụ anya ka gwa nene m ndị mmụọ niile na-akụzi ụgbọ ọ na-aba nke abalị ohibi nke abalị Akụma otu a ka nke ya si ada enwe ihe ọzọ a na-achọ n'ike ọkụ ka ihe ọzọ a na-achọkwanụ n'ike ọkụ etu a m si akpụ ya mkpọ ya na be a na-agba mbọ ụmụ agbọghọ niile a na-ebe esobe m na-eme n'anya ndị mmụọ na-akụzi ụmụ na-akụzi ịkpọ ụgbọ nke abanyekwere mgbede a ka ọ ga-eme ọkwefu ụmụ agbọghọbịa niile a nataba na mgbede nna akpụ ya ha nche niile na-esoro m na ha nabe m ha nche esobe m ihe anyị na-eme ebe a ka iji ga-eme ihe egwu nsogbu adị ọkwa mgbede a ị ga-eji anya afọ ya na mgbede a ka ọ ga-eme ịchọ ka isi na azụ na onwe pịkpụnatụ ya sibe mpụ ọ na-abụ nwata bulie nna elu ọgọda wutie ya ịgba n'ebe ahụ ịbụ nri nne nne wee jee ị ga-eje ebe ahụ bụrụ ndị nọ n'ebe ahụ bunata ya n'ụlọ ya nwere otu ahụ sibe onye ka ejizi wee chụpụ ya ka ngosi na ọmụ abụ nna nwụrụ ya ọ ma na ọgụ nwa nwanne ya ma ruo na nke ịchụpụ nwa ịma na nwaanyị ị chọrọ isi epụ ọnụ na nna bụ nnọọ m nwa nwụ na ana ọmụ alụta gị n'ụlọ a wee nwụta ya bụ egwu ụdara ọma ụdara ọma Iruak papa mama ihe a na-esogharịrị m o ibi ka unu bụkwa n'oge m ụbọ ọzọ ha n'ala anyị na-aya a na-agba mbọ a na-ayakwa Akụma na ibi ụbọ nke anyị bụ ụbọ dị egwu, enwere mmụọ ọzọ dị egwu ga-enyere ndị be anyị aka ọkwanụ ka ọ gbaba egwu gbaba ngwa chienụ ka m bịa ngwa nchatọ ndị ọcha a na-agba mbọ ya wụrụ ha Akụma na ibi ụbọ ọzọ n'ala ahaba ajigbakwa ajigburu ajigba nwa akwa m ọnụ nke ọzọ Chineke bụkwa ụlọ ọnụ iru mango nke atọ ka mana nwanne m ngwa ihe nzi ka njọ gị ka ụmụ agbọghọ obodo anyị niile na-agba agbasa ozi gị aghọtakwa m gịnị na-eme ụmụ nwa ka ha na-agbaso ihe ha na-agbaso egwu ịma ụmụ nwaanyị na-egwu adịka ọ dịka ịga egwu ọnwa kwa ịhụrụ otu ụmụ nwaanyị na ụmụ nwaanyị na-akarị ụmụ nwoke ụmụ nwoke na-agbakwa agwa otu na-esi akpa agwa ịma na ụmụ nwoke kpọrọ onwe ha asị ndị na-eme ọkụma ibe ya na-achụgharị ịhụrụ ka mgbe m na-agagharị na-eme
Hanu nwale ma obuzi ugwa mboro bonna. Odi ha ka ọcha anyị ha n'anya. Ozi ebe a na-eme onye osi ebe a na-agọzi onye ịhụ na mango Chineke butere. Ya ga na-esi bute. Onye dị na. Maji. Nke anyị na-chitara azụ ọ dịkwa na mma. Ime na nna m chụachi m azụ sị m na-achị azụ mana ebe isi mụ na-achị azụ ma m na-ayụ ọjọ. Bụzi n'obi wee gịnazi. Ka nrepụ nnu m ka nlere ebe echi niile ka nje ya nwanne ya nke m na-emekwa. Ị chọrọ igbu m? Hee! Ibe mana ọ nna gị ka ọ ga n'isi. Otu ụra ka ị ga na-esi eso ya. Ịgụ okwe mba ha ya egbu m. Ịchọ ka m mekwa nkịta. Nwanne m. Ka anyị hapụ na ịma na inwe ike si ya na agịta ilu ọgwụ n'ilo ka ọ ya ara. Ọ bụrụ na ụmụ nke ọgwụ n'ilo ka mma lara ilo ka mma lara maka ihe ime na nke mpa m ahụ na-aka ya njọ n'isi. A na-agba mbọ. Nsogbu adị onye ọ batara ga-agbapụ ọsọ. Ka gị ga-ewetara mango. Ị ga-ata mango? Ma teke nke bụ ma m machara mango. Ị na-asịkwa mba masị gị taa mango? Bịa nọ. Zoya. I don't like what they. Metro ane ya kone kuro mwe. Deve venire tu akina yare puya bona. Koma bonda. Mampu sipa hapu. Na kora ane ana kora ndimo na. Ndimo. Ndedo na bobu. Oge ebelu na mgbogbu. Ha na-abịa ị ga-afụ ihe ga-eme ndị dị etena ọba ihe ahụ bifo ndị agafe na-abịa na-akpụ ya unu achọrọ ụdị a ngwa ka mgbanwe na-egwu na mgbanwe aka egwu na-ekwere m ya onye ara ngwa onye ara ngwa onye ara a na-agba mbọ onye isi ndị ala ka emezikwe nnu akụm ebe ka iche na ị na-aga nye m ego m na-enye gị ego ụbọchị anyị kwuru okwu ego ọ mụsị gị weta ego ọkwa gị ji aka gị si na ị ga-eweta ego apụ ka eme ntị ọkwa ime onye mbụ ibi ịchọ ka ndị akwasị gị ile anyị ga-ahụ na ọrụ kọrọ akụ ibi ọgwụ a na-agba mbọ anyị na-ana n'ụlọ ije megịnị ọ ka hụ mma na anyị na-achịrị azụ na be igwe ka anyị jee gwakwa n'igwe na ihe a ha na-eme a na-agba mba adịghị mma ha na-emezi ihe ka onye na-enweghị mmadụ ọ gịnị ka ọ mee ha onye nye na onwe ya kara aka ndị Igbo si na asụgide eze anya ikpuru nkata n'iru gụ ya okwu ọ ka mma na anyị na-achịrị azụ ka anyị jee gwa ya nne m okwu ga-amaka ka ihe ha ji emezi ya otu a maka na ọnwa ọnụ na-ekwuru ya mgbe mmegbu ezugo eziokwu ọ ka mma na anyị na-achịrị azụ biko ka ọkwa ya anyị na-achị azụ
Anagwa. Anagwa mbọ nwoke m bịa. Bịa. Akụma. Ibi. Ka ọnụ bịara. Udo ka nkụ udo achọrọ adị m anya onwe mgbe anyị na-abịa gbaa n'ọkụ ọ na anyị bịalụ maka anyị mụkwa na ihe m ụbọchị a gị na ụmụ agbọghọbịa na ị na-akpọrọ ha ụba anyị bịa ka ị kụziela anyị ama ihe mere n'isi ka ị na-achị azụ ka ha ghara ịgbarụsiri gị iru ka ị kpọpụtapụrụ ha ebe onye na-akpọrọ ha ya ka anyị bịa biko ka ịmụ kụziere anyị ka esi akpọ ya kịta ha na-anọrọ ya ka ịmụgoro ya ngwa tinye aka gị tinye aka ọ dị m ka unu echefu ihe m kwuru ụbọchị a sị m na ihe abụọ natara chi anaghị amụziri ya mmadụ amụzi ọ na m mụziere m ihe a unu bịakwa na akwụkwọ ekwe nke bụ emụziri unu bụ a na-agba mbọ eche m anya ọbọ yi n'obodo a ka ị na-emezi anyị ihe emezi ya wee obere ihe anyị ị ga-amụgosi anyị ka ị na-ebe a na-eme ihe a mgosi anyị ihe anụ na ọ bụrụgodo ụmụ nwaanyị anyị ị na-ekpu kụlọta ọ bụrụ obere ka ha na-eso anyị mụ na akụ ma ha takwere atakụ n'obodo a chere ihe na-achịkọbara m na ịma m gosiri anyị ha ngwa tinye aka gị ba ka ịkpọ ya nkịta ahụ kụziere anyị ha ọkwa mkpọ nga eke gị n'isi ya na-agwa gị na-eme ya eme tinye aka ebe a ngwa akụma chere ọ ka mma na ịkụziri anyị ha kụziri ya kịta maka ịmasị ebe abụọ ya merele na ahụ eji m ụbọ ya ewetago m ụbọ bịa kpọọ ọzọ ị na-aza a na-agba mbọ anyị jisie ike ọ na-akpọ ya ọ na-akpọkwa ya ọ na-akpọkọsị ụmụ nwaanyị niile na-agbụ ya okirikiri onwezi nke anyị ga-ewe ngwachelu ịma ihe ga-eme kịta gwa anyị ụmụ agbọghọbịa onye ga-akpọta n'ụbọ ga ka anyị kpụrụ ndị ọzọ gwa anyị gịrị na ebe ha egbu oge hapụ nwoke a ka anyị pụọ ebe a ngwa anyị pụọ eji m ụbọ ya bịa kpọọ ụbọ bịa kpọọ ụbọ a na-akpọ gị a na-agba mbọ ọ na-asa m ọkụ na-apụ na ya ọnwa ọkụ dị na ọnwa ọkụ na-apụ na ya kịta ihe akụma tụta a gwara gị na nwoke a ịma aka na-agwụgwọ ebe a eche m esi na ịmụ mma ijikwa nnu na mmanụ wee mụ ya lenanya ụmụ nwaanyị iwere nnu na mmanụ mụọ ihe tupu ya na-aga n'okwu ihe adaghị ada ọ bụ efu oge papa dị na-eme ya iche ma mmanụ a na nnu ọ na-eji were aga na nkume a na-ebe ọ na-aracha ya aracha ọ maka o ji ya wee were amụ
Ibi. Akụma. Ibi. Agbagbuo na m ya. Ịgbagbugo onye? Akpala na m ya la mmụọ. Ịgbagbugo onye? Ya bịa kpọkwa ugbo. Ibi agwa gị na aka gị akwụrụ ọtọ, aka gị akwụrụ ọtọ. Nke kwụba aka gị ọtọ mba, kwụba aka gị ọtọ mba, kwụba aka gị ọtọ mba. Nye m ụta ka mgbagbuo a na-agba mbọ inyere m. Ya makwa na nwanne nwaanyị ka ịgbagbu kịta, mana nwanne nwaanyị. Akụma. Eji mụọ nwanne na-agba mbọ kịta ya ga-agbagbuo. Ibi kpọọ onwe gị onye ara. Ibi kpọọ onwe gị onye ara. Akụma ọgụ bụ onye ara. Ọgụ bụ onye ara. Ọkwa nwoke anyị na-abịa, ọkwa isi n'aka ka agbagbu nwanne a na-agba mbọ. Mana isi adịghị gị mma. Kama ị ga-agbagbu a na-agba mbọ, ịgbagbuo nwanne ya nwaanyị si na ọ ga-abụ na enwe ihe ị na-achọ n'aka nwa iji wee gbagbuo ya hapụ nwanne ya nwoke. Nwebe ihe mebiri ebe ọ dị otu a. Anyị gaghachi azụ ebe ahụ. Ọgwụgwọ ichekwa dịka ihu na ọkụkọ niile n'ebe a laha n'iyi. Ọgbụgbụ a na-agba mbọ. Sị gị na isi adịghị gị mma, ịma nkote na isi adịghị gị mma. Ka ị na-ahachi azụ ebe ọgbọ na-agba mbọ. Ebe ị ma na mkpọtụ ga na-eme ebe a, onye ọ na-agbakọ ebe a kịta. Ịgbagbo gịkwa mbụ ntị ọ bụkwa m na gị. Jee kwere onwe gị ajụkwa gị. Aka m na ụkwụ m adịrị ya. Buru ya n'isi gị. Ọbara onye Igbo gbuga dị n'isi gị. Gịnị ka nwa mee gị? Gbagbuo na-agba mbọ. Mba, gbagbuo na esokwana m o. Si ebe a naba. Esokwana m. Akụma. Ị na-ahapụ m ebe a? Igwe a sịkwa na ya enyekarị anaghị nsogbu n'ihi na ebe nwatakịrị na-ebe akwa na-alụ aka nne ya anọghị ebe ahụ, nna ya nọ ebe ahụ. A na-amakwanụ mbembe mmiri a maka ozizi ya. Ọkwa otu a na-agba mbọ a n'ụbọ ya. Kedu nke na ụmụ agbọghọ anyị chifọ n'ụtụtụ enwezi nke nwere ihe ọ ga-arụ? Nke ị chọrọ be gị n'ụtụtụ ime ahụ ebe ị ga-ahụzi ya baa na-agba mbọ. Nke ị chọrọ n'ehihie ime ahụ ebe ị ga-ahụ ya baa na-agba mbọ. Anyị wee na-ajụzisi ụgbọ a na-agba mbọ si etu akpọ kpọkọrọ ụmụ agbọghọ na-achịna biya. Ọ bụ etu a ka papa ya mgbe ọ dị ndụ o si akpọ ụgbọ a? Kedu ụdị nke dị nke a Igwe? Maazị Udoji, a ga-agwazikwanụ nke a gịnị? Kedu ibe m na mkpesa niile na-abịakwute m na obi m anụnwa bụ mkpesa a na-agba mbọ? Ọ bụ sọsọ a na-agba mbọ ka anyị nwere n'obodo a. Kedu ụdị ụgbọ na-agbara ife a? Unu enyekarịkwuo m na nsogbu. Isi m na-agbalịzi agbalị ụtụtụ efifie anyasị ofu a na-agba mbọ a na-ekpesa mkpesa gbasara ya nụ. Ya mụ onye nche je ka ije kpọrọ m a na-ama mbọ welekwa nwayọọ imekwana ka ọ dị ka a na-achụ ya achọ. Welu nwayọọ si ya na igwe chọọ ifu ya. Welu nwayọọ amagodi ife dị n'ụbọ anụ ya agwọchacha ya bụ ụmụ nwaanyị esobe ya. Igwe ọkwa maka ekwukata ihe otu ụbọchị asị iru akụ nwa m eburula afọ ime. Ụbọ nke a pụrụ iche.
igwe odiekwanụ n'ọzọ ọ chọkwa na ịpịa m ihe hapụ nna m aka onwe onye na-apịa gị ihe igwe sị na gị so obi ya ka ihe igwe na-akpọzi m emere ihe gbasara m n'obi igwe esoro na m na ndị odibo igwe igwe hapụkwanụ m aka o mgbe i ruru ebe anyị mara ihe ọ na-akpọrọ gị bịa ka ịpụ a na-agba mbọ ọkwa ya naanị m nọ n'obodo a kedu ife dị n'ụba anụ nwee na-akpọ kpata na ụmụ nwaanyị niile nọ n'obodo a chiforo ụtụtụ onye ọbụla agbaje ebe gị onwe ife itinyere n'ebe ụbọ ọkwa ofu ụbọ nna gị na-akpa mgbe ọ nọ ndụ ka ọ nwere ụbọ ọzọ igwe nkwe ihe ntinyere ya onye abụọ natara chi ọ nna m gbuziere m ya onye ntinyere ya achọrọ m ka ị nọla na ka ịkpọkọrọ ya bụ ụgbọ ka anyị mara ife dị n'ime ụgbọ a Maazị Udoji, kedu ife unu na-ekpesa mkpesa niile unu na-ekpesa? O nwere ife mfe dị njọ na ụba nwa a na-akpọ igwe ụba nwa ji nwebe ihe o nwere ihe nọ n'ụba ị na-ekwu na ngwa ife o tinyere ya o nwere ihe igwe o nwere ihe o tinyere n'ụba rapụnụ m ka nje chọọ nwoke a na-akpọ ụbọ biko ụba nwoke anụ a na-akpọ na-adị m mmanụ uche gị ọnụ ị na-akpasu na gị iwe o ị na-akpasu na gị iwe Adaeze Adaeze na ike na-eme ka isi n'obodo agbapụ ibe hapụkwa na egwu iwe akpọ nka makwa na ịbụ Adaeze adịghị emegheri ife ị na-emekọta bụ mmegheri ngwa ọrụ na-eje kpọchie ya ya ama m ihe m ga-eme mgbọrọ ọsọ gbapụta n'iru ọnwa
Mboroso babaganu na fo ọnwụnwa Muna bugo kansijo ọnwụnwa Na bugo kansijo ọnwụnwa buru nwanne m ọnwụnwa mụ na chime ọnwụnwa mụ na chime ọnwụnwa mụ na chime ọnwụnwa ozugoro n'arụ m Mbuni ki ya kusizi ba kwene buzugozi an onu. Uzugo. Ibezela o. Hey. Na-asị m ozugbo dịka na ama ha ada akụ nwanne m. Enwere m onye ọzọ. Mmiri na-ezo ọ na-ama m na ya. Anwụ na-eti ọ na-ama m na ya. Ka ezi ihe ọnwụ ji wee bịazi ugbu a. Gịnị ka m mere ndị mmadụ? A na-agba mbọ gịnị ka m mere ndị mmadụ? Ay, ọnwụnwa mụ na chime ọnwụnwa o. Ọnwụnwa mụ na chime ọnwụnwa. Kekwe nke ndị a na-abịa ebe a. Kekwe ihe ndị a na kekwe ndị a. A na-agba mbọ. A na-agba mbọ. A na-agba mbọ. A na-agba mbọ. Ọgwụgwọ. Bilie bilie. Ọkwa gị a na-ekwu ochie ọhụụ a na-eme ihe niile m gwara gị n'ụwa maka anụ ọhịa ịbịatụkwara nga ngịwa udo ọjị gachi ịga ka ahụ ihe dibecha gị lọta n'ụlọ ka nna gwa ịkụta esogide m ndị nche igwe ha kpụrụ ya kpọbaga n'obodo ọzọ ọkwa na-agba mbọ igwe achụpụgo ya Uno se gịnị? Uno se gịnị? Ndị anụ nke nna anụ igwe achụpụgo ya n'obodo onye m ọba na-agba mbọ Ikare mfere famili ya ga-ejuka anagba mbọ aka ịmana dị n'eribe anwanwa n'eribe ya Ikare zuru famili ya ga-ejuka anagba mbọ aka Ekene dịrị Chineke na-agbapụgo nya a na-agba mbọ lekwa aka ahụ ihe onye metara o buru kepụtara ọtụtụ ụmụ agbọghọ ba anyị ga-ejeji zie di na mmadụ nwoke hapụ a na-agba mbọ n'obodo a nwe nwa agbọghọ n'obodo a ga-eji jee di na amaghị nwoke a na-agba mbọ lekwa aka mbọ ihe onye metara lekwa aka mbọ a na-agba mbọ lekwa aka mbọ ka anyị ziga ha ozi ka anyị mara ma mmachi ọ ya bịa n'ụwa n'ụlọ nne mma ga-akwado ka nje na nke igwe ka m na n'ezie ihe a na-ekwu bụ eziokwu nsogbu anọ hai ebe unu ma na anara ebe ya eme ọ jọgbukwala onwe ya wee sị ka m gwa gị Igwedu daalụ rinne okwu gị kwụ ọtọ mana achọkwa nke ịghọta na mụnwa bụ igwe duru ibe makwala omenala etu isi wee malụ mana ndị be anyị si n'afọ ife ka ubiela ọba